ọ bụ nnọọ akụkọ ịgba ama banyere ndụ o biri n'ụwa bụ ndụ dị mma na ịgbara Chineke nnọdịbụ dịka emerụbere mmemme akwamozu Lady Justina Okafor na ụmụnna chi na Dunukofia na kansụl Dunukofia na Anambra steeti. Ya bụ mmemme akwamozu a ka eji aja masị malite na St. Gabriel's Catholic Church ụmụnna chi ndị bịara n'osi ebe dị iche iche wee bịa kwanye ugwu ikpeazụ. Kene Chukwuchukwudị wetara anyị ụka. N'okwuchukwu ya, ụkọchukwu nọ na ya bụ ajamas Reverend Father Gabriel Anọchilonye kenere Chukwu maka ndụ late Lady Justina wee kwuo na ndị nke Kraịst ga na-ekene Chukwu n'ọnọdụ ọbụla. Ife dị ka isoro ndị ga-abụ n'ezi omume a na-ekwu maka ya. Ọ bụ ụka ka Pọl ya sị na baba na anyị na-ekwenye n'ụlọ akara ndị ya mma. Ọ bụrụ na Jizọs na-abịa n'ụbọchị ọsụna ndị ahụ na-amụ ga-ekulite ya bụ ife dị ka nwaanyị dị n'ebe a na anyị akaraba mma. Ọsị na-emesa na omesa ka ndị nwaanyị ga-esite ebe mgbe aka anyị ga-ekwere ọnwụ ukwe mmeri. Nwa onye ahụ nwụrụ anwụ nke izizi Sasoni Okafor kọwara nne ya dịka onye na-enye mgbe ọbụla ka ọ na-ekwukwu okwu. Nwa ya nwaanyị nke abụọ Oriakụ Jane Francis Okoye kwuru na ọ mụtara ịgbasapụ aka n'ebe nne ya nọ nakwa ilebara onye nọ na nsogbu anya. Ụmụ ya ndị kwuru okwu dịka adọnyechere arụ ya bụ nwaanyị n'ala bụ Oriakụ Juliet Akụjieze nakwa Maazị Chukwunonso Okafor kwuru na nne ha bụ onye na-agbasi mbọ ike. Chief Emeka Nwosu onye bịakwara iti ha aka n'obi kpere ekpere ka Chineke nye ha agbamume ha ga-eji wee di ọnwụ nne ha. Ndị ọzọ kwuru okwu na ya bụ mmemme ndị gụnyere Maazị Ifeanyị Ekpundụ nakwa Chief Bertrand Anekwe kwuru na ya bụ nwaanyị bụ onye ji udo wee mara wee gwazie ndị ezinụlọ ya ka ha sonye na ụzọ ụkwụ ya. Ya bụ akwamozu bụ nke onye okwupụta okwu ụlọ omeiwu Anambra steeti Right Honorable Somto Udeze nakwa onye minority leader n'ụlọ omeiwu a bụ Honorable John Bosco Aka Egbobi nakwa ndị ọzọ ama ama bịara.